Igbo ndị ọma nwe mmadụ, ya gaziere unu, ya dịrị unu na mma. Ihe ọma mere onye ya megịrị ya mekwara ibe ya. Ha nwụchago na ihe mmemme ụbọchị nke tata na Igbo Ekunne onyonyo, ebe anyị na-ewepụta ihe gbasara Igbo, na-agba mbọ Igbo na ihe dị Igbo n'ime. Ọ bụ Odoziakụ Chinyere Yaneka Ogbonna nke unu na-anọwa bụrụ oche ya gịnị wee nọ n'ụbọchị nke tata. Ana m asịkwa ekene m ndị niile na-eso anyị na akara nweta anyị dị iche iche, mana YouTube, mana Facebook, na ndị na-akpọ n'ekwentị, na ndị na-abịa na WhatsApp n'ụzọ dị iche iche, ndị na-ezite ozi ha, ndị na-asị na ihe anyị na-eme na-amasị ha. Ana m asị udo dịrị unu. Biko na-akpọsakwa na ozi a na-akọwata ndị ọzọ ihe gbasara gịnị Igbo Ekunne. Ihe m chọrọ ideba anya mgbe awa abụ nsọpụrụ. Kedu ihe bụ nsọpụrụ? Nsọpụrụ bụ nkwanye ugwu pụrụ iche nwata na-enye gịnị okenye. Ụfọdụ gasị Odoziakụ na ọzịsọ naanị nwata na-enye gịnị okenye nsọpụrụ. Mba, nsọpụrụ bụ nkwanye ugwu pụrụ iche okenye na-enye nwata, nwata na-enye gịnị okenye, onye ọbụla na-enye gịnị ibe ya. Kedu ihe eji enwe nsọpụrụ? Igbo na-atụ ilu dị iche iche si nwata sọpụrụ okenye, okenye mee gịnị ya eruo ya aka. Nsọpụrụ bụ akara eji enweta ihe nrite pụrụ iche iche site n'akwụkwọ nsọ. Nsọpụrụ na ebe ahụ inwe nsọpụrụ gịnị, ige ihe ekwuru, nwee nsọpụrụ gị nweta akara nrite. Ndị Igbo ejighị nsọpụrụ egwu egwuregwu. Okenye na-asọpụrụ nwata, nwata na-asọpụrụ okenye. Enwere ugwu ọbụla ruru nwata, okenye na-enyekwa ya. Ugwu ọbụla ruru okenye, nwata ga-enye ya. Okenye agaghị ekwusị maka na onye ahụ nwata ka m rie nsọpụrụ ya. Ọ dịghị mma otu ahụ. Maka na ụfọdụ ndị na-eche na ọ naanị onye nta na-asọpụrụ onye ukwu. Mba, ma ị nwere ego ma ị dara ogbenye, nsọpụrụ dị gịnị dị adị. Ya anyị na-ekwupụta n'akara Igbo Ekunne sị ka onye ọbụla gba mbọ na-enye nsọpụrụ otu o kwesịrị. Ebe ọbụla ị nọ, sọpụrụ ndị ọbụla nọ ya nọ, sọpụrụ onye ukwu, sọpụrụ onye nta. A ga na-eme ịkụwa aka ụta si maka onye mbụ obodo. Kedu ihe anyị bụrụ? So nsọpụrụ ihe ga-eme ka anyị nweta akara ugo ebe ọbụla anyị nọ. Ọ ga-enye anyị ezi aha, mee ka ezinụlọ anyị gaa n'ihu. Ana m asị nsọpụrụ bụ gịnị? Nkwanye ugwu pụrụ iche, ileta anya na imezi ezi omume ebe mmadụ nọ, ka anyị ghara iri nsọpụrụ mmadụ, mana ekene, mana mmeso omume, mana agwa, ka e wee nsọpụrụ gịnị na-eme ya. Maka na ịsọpụrụ mmadụ, ọ ga-emekwa gịnị? Nsọpụrụ a ga-agbakwa okirikiri rukwe gịnị ebe ị nọ. Mana ọ bụrụ na ị hụrụ onye kwesịrị ịsọpụrụ, ikwe ha asọpụrụ ya. Mgbe ndị ga-asọpụrụ gị ga-erukwe, ha gakwa ha asọpụrụ gị, iwe na-etisi ndị a asọpụrụ gị, mana gị onwe gị ịsọpụrụ ndị kwesịrị ịsọpụrụ. Ya ka anyị ji na-ekwusị, biko ka anyị lee na anya, leba anya, onye ọbụla kụziere ụmụ ya, ezinụlọ dị iche iche, ka nkwanye ugwu na nsọpụrụ dịwara onye ọbụla o kwesịrị ịdịrị. Onye erila nsọpụrụ ibe ya, onye erila ekele ibe ya. Nsọpụrụ a ga-emekwa gị inwe obi mgbaghara. Nsọpụrụ a ga-eme gị wuru ofu, nwee ịhụnanya ebe mmadụ ibe gị nọ. Ka anyị gbanụ mbọ gịnị na-enwe nsọpụrụ, ka ihe wee gịnị dịrị anyị na mma. Ana m asị anyị laa taa ka anyị tụlee elu n'ime anyị. Anyị nwere m nsọpụrụ? Abụ m onye mpako? Kedu ka m si eme omume ma m pụọ? Kedu ka m si edowe onwe m? Kedu ka m si akwago nkụ? Ka anyị gbalịa leruo onwe anyị anya. Nwe ebe anyị na-anaghị emeta ya, anyị gbanwe ike mee ya otu ọ dị mma, ka o wee gaziere anyị. Udo dịrị ọnụ. Biko na-asọpụrụ onwe unu. Mmadụ sọpụrụ onwe ya, sọpụrụ aka nne, sọpụrụ aka okwu, sọpụrụ onye ukwu, sọpụrụ aka onye nta. M na-asị biko ka anyị gbara mbọ gịnị na-enwe nsọpụrụ. Ya gaziere unu.